Hey, wow, Chukwu. Hello, you're not Russia. Ele anụ ọhịa nwụrụ ọnwụ na-akpata ego nwụọ ekwesịrị ịmụ ozi ya ọkụ bịa ga na-eme nke okoko iwu mmanwụ ka iwu iwu na onye na-aracha mụ akụnụ ji egwu ndọrọ nga na-ata ahụhụ echekwa unu pụọ na-aga eririwe ụwa unu pụọ na-eririwe aka ikuku ọchị ime gbasef ebe unu pụrụ n'ụwa ndị mmadụ na-amahụ ndị ahụ anya nọ n'elu ha hụ ha na fine girl fine man aga amụ na ọwa onye nwụrụ anwụ eburu lakpuo gị laruo gị na-enwe problem na ndụ gị na-enwe problem na biznes ebe niile ị gaghị ama. Be contented with what you have. Ha simba. Ebe anda ashugbo onye ma mmadụ ole ha tigele n'ọnwa out there. Mana ama egosi ha nke m ji wụrụ ụwa dị egwu. Ụwa ga adịghị egwu n'isi kịta. Nonsense. So, unu ji m egwu. Unu jụkwara ese. Huh? Did you people ask question? Unu lecha onye unu ga-eje etepele ya nwụrụ ụwa dị egwu. Unu manụ ụwa nwere ike ịdị unu egwu bifo na alawa mmụọ gazu ike ndokwa ma unu ga-ekwe ekwezi. Ụmụazị ibe unu ga-awote ha nwụọ like this ha bịa nga so Chineke nna biko nye wada ya resting place. N'ajọ ụwa unu si na ya pụta chiju ya okute ihe unu fepụ ahụ. Ama m ihe m ga-eme ọnụ na ebe unu lechara anya unu ajide ese ya wụrụ na mortuary ụwa dị egwu ka unu ga-abịa emere m drama unu jide aka unu pụọ unu kwadosi unu pụọ ga-arịrawa ndụ n'ime ụwa unu bịa ha nga na ọga nọrọ nga na-echekwa ọbọdị nkịtị a ma eji unu ketọrọ bịa tinye ihe ịnwụrụ ọtọ ọrịa odo ohuo ụmụazị ibe gị pụtara ụwa tụọ ihe ha ga-emere nne na nna ha ịsọ mgbabiri ọnwụ pịam gị kwopụga bịakwana nga azụ ike ibe dịzi ike gị na-aga hụje eropụrụ na shi gị bịa nga agbọtọrọ ote nne go nọ na-ebegbu onwe ya n'akwa nne na nwa onye kwesịrị ili onwe ọkụ kwesịrị ịgba mbọ lie nne gị ka nka gị lie ha gị sị mba iji ụkwụta aga mitin ka gị mma kwopụ gị kwopụ zukwe n'ike igide eze abalị gị pụọ tụkwa m wee jiri ajụ ala gị lakwa maka Chineke m otu ị ga-esi kpa ihe m mpịaga gị nọ ndị ga-abịa iburu gị agụda amata ahụ ozugo skaliwand ama m ihe m ga-eme ọnụ. I love you. I love you. Onye love you bie. Ele nkata tiri I love you we. Eh? Oh. Ị ka nwụrụ n'ime heti I love you kwanne. Amoja. Ọwa gị Chineke kpọ ọgọ. Nwe kampa. Ibra eti love ha. Ime onye ọwụ. Ma fọkwana gị. Ugo mara mma na-eri awọ. Nwere ahụ na mai na mmiri ote. Gbe nwụrụ. Nonsense. Kwopim nyokwasa gị shi n'elu. Nwoke ọnụ uju. Ịsọja wụrụ ọnụ ka otele ọkụkọ. Bịa dị ati aha I love you. Onye ahụ ibi elie. Ịdra ahụ ihe ma anya na ị na-eji ahụ ya nwesi ike ịhụ ahịa ọdọ ma ntị m ahụ na-eji ekwurịkọta ya na kwurịkọta kwuru ọnwụ idiot ịhụdo otu ime ya eghere piperedo ka ọja ndụ mmụọ candidate of hellfire ya ga eluigwe m ahụ
The gun of Brange say, eh, I want your massaba. Our one dick. So give one dick. Get dick could kill him with a match up before get ridiculous. Idiot. Get one year and you say, Mary. You want your so many. Young guy, I love you, Alan the knee. Got walk move with she. Yabiati, I love you. I'm me could alone. On your see a damn. Manya teenager, Arayana. Man teenager, I'm not a warning. I like a lapa, God don't get one way gone knock. No sense that. Ya no tengo.